Eke Hit gave Oga Jik brand new car. Ọ ya bụ Jik afọ. Na moto Eke Hit dị. Nye m phone ka nye m nke iPhone a. Nke a ga-anọkọ online, nke a nwere ka mere video. Why? So ndị inside life, all my friends, agwa ọ na-aka mma mmadụ kwe mmadụ nkwa, ọkaba arụ mezuo okwu ọ kwere mmadụ. Na so. Maka na akwụkwọ nsọ kwuru kama ihe ekwe mmadụ nkwa emeghe eme, ọka mmadụ ikpe Ekwe chacha. Ya na nwatakịrị ọmụ azụ mbọsị ekpere nkwa. Ya na ya azụ mbọsị mkpere nkwa wee kwe na m ebu ya moto, so moto ahụ adịghị ya. So ka ọ were ya na-eburu m nwa n'ihu moto a maka Mara eziokwu, mara eziokwu. Nkata ọgwụ. Moto bụ mmanụ. Were ego a na-eri eri. Mara eziokwu. Ibu borokit abụkọ n'ofu. Ọ bụ ama na chidi ga-abụọ na moto abụ ka ji ga-abụrụ nwa n'aka nke. Ọpụta. Yo, Jik. Ọ na-akụja akụja. Ngwa, kwụsị ka ha ga akwụ ụgwọ. Ngwa, bazie online ka ha ga akwụ ụgwọ. Ụtara ahụ. Ọ ga-ekwe m o? Ekwe m. Jik, ekwe m. So, Ọ ma ọ mịrị ya iche. Ihe a bụ akwụkwọ moto a dị ya. My son, ihe a bụ akwụkwọ ejigo moto a. Ihe a. Mba, nke a ọ The DC. Bossman. Akwụkwọ original one ejigo ya dị ihe a. So ọ bụkwa copy, no original one ejigo moto a. Jiga. Ịghọtago? So taa a sị Ji eji m obi ọcha m niile ehi eji m obi ọcha m niile wee sị gị na moto a dịka aka moto a nka wee sị gị na ọ bụkwa so moto a ka nka ya ebi ikpe gị o. Ọ bụkwa so moto a ka nka ya ebi gị na the more chi dị mma na-adịkwa, the more ka a ka na-ebi gị. Ọ nwere ihe eji ama dibịa bụ dibịa gwọcha ọgwụ na-eme. Asị gị na ya ejidebe moto bụ ndị nwe. Ihe edekwara ebe a bụ afa oge ya doro, ọ bụrụ maka oriri onye nke eji wee go ya. So jidebe n'ọ gị nwe ya. Ara akwụkwọ aka ebe a. Congratulations, congratulations. Nkata ọgwụ. Eji egwu ka eji azọ. Moto kwụ n'ọkụ. Moto kwụ n'ọkụ. Tiba nọmba. Were ya na-ekwu mamarịcha nwa. Ọ ndị na nwa ọsọ mbọsị nkwere nkwa. Ya na nwatakịrị ya so mbọsị nkwere ha nkwa. So ihu moto a bụ ndị nwe ya. Ihu moto a ga-abịa ka nna afọ ya. O fichiri gị. Ya gbado ya na-ekwu. O, ya gazie. Ya gazie. Ọ ya o. Ike iyi. Kwekwu na nwanne m nwoke maka ọba ihe niile kwere nkwa emekọcha ya. Maka bụ na bọọlụ ụnyaahụ, isi iji gote mmadụ. Thank you guys for watching this video. Please do well to subscribe on this channel. Subscribe on this new channel. Please subscribe. We need your subscription. Very important. And share this video. Thank you and God bless you for watching.